Igbo mma Igbo kachanụ. Ana m ekene onye ọbụla ụtụtụ ọma na ebe ọbụla onye ọbụla si, udo dịrị onye ọbụla. Abịa m iwetara unu ozi ọma, ife dị mma, maka ọ na-adị mma onye nọrọ ọ nọsi ike ife ị na-eme ị na-emesi ike. Ịma na aha ọfụ ka a na-achọ ịbanye ife a, Disemba ka a na-abịa ihe a na-abanye. So nsị ka m nwetara unu ozi maka ndị na-eme travel, ndị na-apụ ndị na-abata onye ọbụla aga iji awere. So mgbe na-ewetara unu ozi na-asị unu na ụtọ na bụla abatasịa na Disemba akọcha mmadụ ọgwụ, enye mmadụ poison, na m ga-agwa unu ife ọya bụrụ ime ya ife ilo like na enye gị poison ma ọ na-enye gị like na akọrọ gị ọgwụ. Mgba gị ya ọ ga-abụrụ ime ite na-apụọ gị n'ala. O ife ndị be anyị ji eme